anyị mkpụrụ osisi niile si n'aka Chineke bịa ọjị ihe nnabata n'ala Igbo ọrụ igosi ịhụnanya na nnabata n'ala Igbo ọjị ji nnabata ndị eze ibe m na ọha na eze bịara nga n'obi onye nwe m onye mkpụrụ osisi niile si n'aka ya lekwa ọjị a sị gị sọpụrụ nna gị na nne gị ka ị were nwee ndụ ogologo aka asọ naanị nne na nna ndị dị ndụ n'ihi ndị nna anyị ndị nọ ahụ na Jizọs Kraịst n'ugbo lekwe na ọjị ndị mmụọ lekwe na ọjị ndị ihe na Jizọs Kraịst nọ na-achị lekwe na ọjị Chineke nna mee ka ọjị a ya gọziere anyị taa ya ka ọ dị anyị mma n'ahụ mee ka ọ wụrụ antibiotic n'ahụ anyị ka ọ wụrụ ihe ọgwụgwọ ọrịa ka ọ wụrụ panadol wụrụ paracetamol n'ahụ anyị ka anyị na-atụ ya ka anyị tata ahụike ka anyị na-atụ ya ka anyị tata ọganihu ka anyị na-atụ ya ka anyị tata ịdị n'otu ka anyị na-atụ ya ka anyị tata akụ na ụba Chineke nna site n'ọjị a nyekwa anyị ihe oriri enyekwa nke ka iri anyị nri ndị ọbụla ka ịta ọjị a onye nwe anyị na Chineke anyị gọzie ha na nkwọ na eke na orio na afọ ka ọ ga-awụ ọjị a ga-awụ ihe a ga na-eji enye ha otuto oge niile nke ndụ anyị onye isi anyị nakwa na awa aja anyị na-atọ ọjị a akwa na ome were isi kiekwa